Aláàfin of Ọ̀yọ́ yèyé ó máa rọ̀ dẹ́rẹ́ Aláàfin ó máa rọ̀ Oliver we miss you nwoke gbasiri ike elekwana mgbe anyị ga-enwetakwa na dị ka Oliver ọ bụrụ anyị dons ka anyị oke Flavour na ya ọnụ ha na-eti ụdị egwu dị iche iche bụrụ ofu ya ndụ m T-Boy Prince Chibike Ijo Ikenna ibe nkili ka ebe na-eme akwụba tight in a long time young lady keke ime Olisa Edmond Mona Chimso J God's Love TV Obi Igwe daalụ nwanne m ihe ri ọba Tinubu dị n'ebe akọ eribe anyị chere na Trump na-abịa ọ bụ na ndị Amerịka abịaghị ebe already since 2 days na ekpere na-ekpe bụ ndị abịa ọsịsọ amami ha na-eche amami ha na-egburu oge ha bịaba ha nọrọ na-egbu oge Trump bịakata ihe ọ na-abịa abịazighị mụ na ya ga-apịrị ya Kasdon ụkpaka na-agbara ọra nwamkpo ezi nwanne emesi ọfọ jee white Ijo Ikenna 66 Remigius Mba Nigeria kwa ndị na-achị anyị mesịrị kweta na Buhari nwụrụ anwụ na ọbụrụ the original one ka ife many things na ya pụta nwa obere ka ife na-emezi Remigius Mba nwanne m ekene gị bụ ike Jason Chukwuebuka Okeke Ogbukara Chibeze yo MTN come and see you come and see ma ọ bụrụ na ife eri ịkwado onwe ọfụma inwebe ụmụ challenges dị ana so challenge nke m ka m na-efesi but I'm done with it okay all right so I'm good to go Prince Maximus 66 Chukwu ọzọ emena ka ife na-eme na Pretoria Onuwaji our capital city kwade ọsọ dị side ka ị nọ ka eke na-eme Joe Jelly Bean Obi Igwe nwanne m nka notifications ị ga na-enwetagasị na fon nke necessary nke adịrọ nwanne m ife anyị ji bịa wee bịa bụ maka Ned Nwoko na dị network ya ka m na-abatu mana efix gomia biko ndị na Facebook na n'olu m na because I've been my battery mana ọ dịgo okay from indication 7 ọ dịgo okay
Informa Onyeji, I greet you. You are highly welcome. Good afternoon. So, this is 12:31 in Nigeria. If I were about Nwoko, Senator, Kaitilia Senator, to avoid Mbali, Yotago, okay, Pretoria North, Adema. Okay, Ono full video na emegharị na-aga around since 2-3 days now. Ọ bụ maka nna ya ukwu Ned. Anyị mana onye a na-ekiri adịrọ mma ikpo ntụ. Onye a ga-eji enyi wee kwa. O nwere ka ọ dị ịnụ na ife nwa oke tagburu ya. Agba mi na aghọta na. Biko ọ bụrụ na YouTube na ị na-anụ ife na-ekwu ọfụma mee indicate. Ọ bụrụ na Facebook na ị na-anụ ife na-ekwu ọfụma mee indicate. Ọ bụrụ na TikTok na ị na-anụ ife na-ekwu ọfụma mee indicate because of this network and this ọ dị okay. Ọ bụrụ na ọ dịrị okay ka m na-apịapụ ya ebe a na-apịa. Okay, Izuchukwu, okay, ọ dịghị okay. Nke Trump anyị ga-eti ya ọnụ. Ife si na chi Osuegbu anyị ga-etinye ya ọnụ. Ọ ya ka anyị na-fe ekwu. We've been mmemme special video for it. Mana ife anyị ga maka Ned Nwoko. So we've been expecting na by now na ndị America ga-anọlugo ebe a. Onye abụ the video, the live program chọrọ ime mana nke Ned Nwoko a na-apụ ọkụ nsị ka mmechegodo nke Ned ya. Maka na ọ ga-amụgosi anyị many things. I ga-amụta a lot of things from ife a na-eme na side Ned Nwoko. Yotago. Ned bụ a highly respected chief n'obodo and across the length and breadth of Igbo land. Onwe onye na-apụta gwa the man okwu anyhow ma kwuo anything evil about him. Since nwoke a pụtara since ọ nọ this girl ka mkpali mkpọli na ife niile gbasara ya ji wee kwụrụ n'ọkụ. Then anyị ekwuo n'okwu gbasara this man severally since okwu a ji wee na-apụta but nke ikpeazụ a ebe ọ bụ na Ned anụọna this girl nya na ebri. First of all, ama m ife nwa ji wee ka na-aza Regina Daniels. Onye nụsị ya dị ọka maintain afa nne ya. O nwere ka ọ dị. Regina Daniels Nwoko. Mana a na-akpọgharị anụ m oge mamụ ya na-aba mba mmụ ya wee sị na ya bụ Nwafia Daniels, mama Regina Daniels. In fact, I ma like ka m gwa so many guys okwu, especially ndị na-anụbeghị nwaanyị. Nwanne ọkwa efu anụsịa nwaanyị, family nke nwaanyị eme onwe fa attached to you. Ebe awa na-ele isi na-abọ. Ọ na-ele isi na-abọ. Ọ na-aka mma ịnụ nwaanyị nụrụ nwunye gị na kpuo. Ichi izife ozi zie efe ozi. Cut what ties. Too much familiarity I only put a lot. This girl, now you could know at a very tender age. All the things I now wonder. The man happened to us here, we knew. Now he actually we know we're a virgin. And he the girl was a virgin. The girl has said, not a virgin. They are no virgin. We're this special and man virgin, by the way. No one have more for special, Macaneso we're no virgin. William na South Africa abụghị virgin. Mana William na Nigeria ebe abụ virgin ka nnọrọ ya. Mụ ji aka mkpọpụ ya. Mana nwa ọ na-abụ ya dịrị virgin asị na dịrị ya ndụ n'elu ndụ. Eme nke a onweghị ọ ga-eri na-abụ ofu. A na-eme a na-aka akụkọ na eji wee nụọ virgin. Na virgin nwa abụghị. Oge ndị n'okorobịa. Ihe niile ntụrụ okorobịa. So ofu nwata nwaanyị ọ na-agwa m na ọmụ kpọpụrụ ya mama adrọshọ mụ na kọgide akụkọ wee nọ na-ebu virgin
nne gbaga agbago akụkọ na aga maka adị m achọ ife mgbakasị arụ n'ụwa efe ụwa ma achọrọ m ife mgbakasị arụ nye akpata many people erie n'ego m eluzugo m many things kama ọ ga-amụ na ya adaba aka n'akwa ma omebe ibe a nwaanyị ọbụla m gara igre elu wee na-atụ m mbọ wee na-asị m cherekwa ji mba chọọ m ya ife m bịara ebe a bụ ka m bịa bịa kwụọ ụdọ m kwụcha ụdọ m jere mba nke mọstachakwa n'ọkọ na-eji nji ya bịa haji onwe m anaghị na-ebe m akwa na-ata m alụ na-eti m mba ebe kwa ịkwasị m chere o nwere nke ị ga-eje gbagharịkata ka ịbanye ebe a odogwu ewewe akpọ ọnụma di n'ala odogwu ga-akpọtara isi n'ala kpọ nna ahụ ọ na obebeghị bifo ọ bụ na obego gị na-ekweta na ọ họsọ mụnwa ka ọ mere ebe gbagharịgide ka ịbanye na Jerusalem ala akwụsịghị na Gaza iwe na ọnụma ejughị arụ bifo iko ndoid odogwu enwere nwa kpọtọ m isi n'ala ewee bido wee na-ayọ ya eze a na-ayọ ayọ adoji asaịdị a n'ọka so nwanne mama that girl ekwa the girl ka ọ nụọ die no matter ife jikọ the woman na that man before ọ bụla a wise woman rapụ ndị a ka fa nụọ di na nwunye fa chief go from there wepụrụ fa anya the man ama egbu nwa egbu rapụ ya ka ọ nụọ di na nwunye ya problem ọ bụla na-apụta ebe a bụ that woman ka m believe n'obi m niile enwere that conviction n'osi n'aka that woman all one of those women bụ na father anọ na be di fa nọrọ ebe ni and father nọdonwu be di they can never be loyal to their husband. Oge that girl nụrụ this man anyị nụrụ olu papia participate fully na ya bụ ihe nwaanyị agbagagide ọkpa ọ gaghị mgbe ọbụla eji ịnụ nwaanyị ọ bụrụ na nne nwunye ga-akwechi iri ure n'oge pụọ because ime nwenata rest of mind in that marriage nwaanyị a ga na control ya ga na-ekwu ife na-eme na be gị ya ga-agwa nwa ya nwaanyị ife ọ ga-eme ọ na-influence gị ijekwara n'ịnụ nwaanyị ndị nna agwa okwu abụ ndị na-aka anụ ọna nwunye nne nwunye gị bụrụ ha na n'ọnwụ societal ladies ya wee n'oge gbado anya gasị ike or else ị ga-enwe problem oke kịta ya anụna na sta ma na-ezuzugharị ndị MTN so onye ọ ga-eji wee gbazuo afịa the woman na nwa ya nwaanyị na-akọwa na o nyere the man $50,000 ya nyere ya $50,000 ka i wee save ya ka o wee mee campaign. So this man with his standing ya na ego niile o nwere with influence ya connections ya ego original ka o ji wee mee campaign wee bụrụ mmadụ ọkwa ya. So no Regina bụ source of na nwoke a bụ senator today. So no Regina bụrụ na this man dị ndụ enwere ife a na-akpọ nkọgheri onwe ife a na-akpọ nkwugheri nke a bụ nkọgheri of a higher magnitude nke a bụrụ ọ bụrụ earthquake ma ọ tere ma ọ 7.5 ya nkọgheri ịkọtu mgbe ụfọdụ efere ụtọ ọtụ a na-esolu ụtọ ọtụ mgbe ụfọdụ mebie ihe efe ife a na-egbuke ife a na-egbuke dachi na-emebikwa ife. Ana m agwakwa so many guys efe ụmụ nwaanyị a na-adị flashy ụmụ nwaanyị a na-adị too flashy nwanne wepụ onwe gị ebe a wepụ onwe gị ebe a ọkwa ifuru any treasure ife ọbụla abalị uru every treasure na-adị hidden a na-akpọsi ya n'ilo. Nwaanyị mmalụ mma nwere advantage nwee disadvantage. You will never get anything good na nwaanyị anyị fụ dị flashy. The only thing good ihe afọ na ya bụ na gị na ya yere ndị mmadụ na-ekiri unu
no even nkili ka ọ bụ what ya niile na value ya bụ n'ihu ya na-arụ ya ka ọ dị na attract ndị mmadụ mana ọ bụkwa mgbe ife nwere ike ikipụ ema n'ime ka ọ na-adị anọ only wise men bụ ndị mmadụ site na-agwa gị na-agwakwa gị na-agwa gị na-amalụghị atụ na ịchọọ ịma m aka nwee ndidi mbọsị ụka ọ bụrụ na ị nọ Nigeria ọ bụrụ na ị nọ abroad nwee ndidi on Sunday jebe n'elu supermarket ọbụla ịma ị nọ Nigeria jee na Shoprite ụmụ ebe a niile jee nọ na-ege ntị ilu edi a wọchịa ụmụ nwaanyị bịalụgo ife na drive si out na-enefe ụfọdụ aha enwe ezigbo shape ụfọdụ aha ama mma na-ene oke moto fa na-agba fanụ tasịrị ọgaranya ụfọdụ anụ ọdụ ọgaranya nọọ fa chepụrụ the man mee ya onwe peace of mind the man enwe ike chịkọ onwe ya ọnụ wee kpata ego tụgharịzịa nye nwunye ya something in return as a price of sacrifice. Ife na-eme ka ị mara bụ na those ones ife na fa mara mma ọ fa ma bụ treasure n'ime obi fa ka dị mmadụ Chukwu abịa ma nature okike weelụ mma niile a kwesịrị ịma n'iru jedebe ya n'ime obi ya bụ mma zoro ezo anyị na-anụ asị na onye ahụ na mma ya bụ mma zoro ezo ọsọ onye na-eje ebe ahụ maara ihe ọ na-afụ. O nwere nwaanyị bụ na ọ sendrọ ị na-anwụ anwụ ị na-adị ndụ ị na-send you ị don't marry yesọrọ ya ka ọ na-eme iwo stress ọ jụrụ ahụ nke ahụ abụrụ mkpa ya ife bụgoro mkpa ya bụ nyanwa famili ya na bankị na-abịa repossess nke a na nke ọ gbasaa ya ka ọ dịghị ya adịghị obi ya niile bụ na o sie ike sef ọ nyere gị efe jewura after all o nwere ụmụ nwoke chọrọ ya achọ ọ ka dia character na-adị. They are not willing to sort things. Mgbe di na nwunye nwere okwu agha na gịnị dị too much. Ọ sị na Regina na-ekwu na no the abuse goes na assault goes no gịnị ya ma ụmụ ebe domestic violence ya no this is too much. Ekwu aka egosi anyị n'ogo n'ụlọ na Lagos anọrọ na ji ụlọ na-agba egwu na-eme 1 na-eme 2 ka nkenegode ọkwụ aka mmezi nwanne Jonathan Mogbo nwanne m ka ife na-eme onye Sauti Chike Omile Michael Slot Julian Ebo ekenekwa m unu ife a ọ dị onye na-eje ịnụ nwaanyị na Nollywood ife ịnụtara iwelu o nwere ebe ahụ eje otu a na-abịa eje ịnụ nwaanyị ụmụ obodo ị ga-asị na eje ịnụ nwaanyị oyi nwoke nwekesị ga agara di ya na ọ bụkwa na ọ na-egbochiri gị kama na ọ based on experience na ụmụ nwaanyị obodo anwa na fada na onwu na di mana mebi ụdị ọtụ nwaanyị alago ịdịkarị na-ewe mebi nwaja ya ego kọchịkọchị oji mana ọ nwere ezigbo ọrụ ọ na-arụ a na-adụrụ agịgị na-eje di ya ma ịma na ndị a na fagarọ onwe obodo na-adị ebinwu na be mmadụ etu a ka ọ dị ụfọdụ ụmụ nwaanyị ọlụfa na-arụ na-abafe isi wee ego fa na-enweta na-abafe isi nwunye gị kwesịrị na ị ga-ama ego n'onwe ị ga-ama what your wife ị ga-ama value your wife arịta ya ikwesịrị ịma mbọsị ahụ ị nụrụ nwaanyị a she's you gị nwa bịa anọ nọ ndị ọ kwesịrị ide keep secret dị agha na-ekipụsi ụfọdụ ihe from you etu a ka ụfọdụ ụmụ nwaanyị na-esi n'ego ha nwetara sisi ọ nụrụ were ya na-enye ya nwoke ọzọ somewhere na amarọ believe na nwoke a ọgba mmadụ si ebe a sponsor ya nwoke mmadụ ka nwoke bịara anụọ onye si abroad bịara anụọ nwaanyị ya nwaanyị a agwọ ya nwoke ya don't worry ya jee ebe a na ya ga-emeri ya 1 or 2
nwaanyị di ya kpọrọ ya naba ọ nọrọ ebe a megidere nwoke ihe nwoke agbagota di ya nwaanyị etinye ya da anụzi ka ọ jee nụba onye ni ụmụ nwaanyị egbuo n'ọtụtụ ụmụ nwoke anọ nwoke nwe sens bụ onye ga-eji n'oge plan onwe ọfụma ahụ iburu ibu a kama ọ ga-eji gị onu tụrapịa Jakota nwanne nwoke ekpere egwu ọsọ ya nwe anya bụ ogwo nkụ nwanne m onye balụ n'ụwa ose n'isi ya onye bagha alụ nwanne tụrapịa were ndụgụ mere ihe eziokwu na mmadụ n'idiri nwaanyị mana ọ bụkwara na nke bụ na ịnụta o nwere ndị nụrụ nwaanyị the last 5 years nwanne makacha ifu ndị a kịta ifu isi awọ isi enu si ana di ya na-anụbeghị 3 years mmadụ eji na-erubeghị 2 years ifu na nwoke na-agbada agbada na-etipịa nke nwaanyị na-amara mmụ ya sef because ihe na-agabiga agbasa ya osendrol ụfọdụ na-anụ di ya n'ọka ọnụ ahụ ka ndị set ya mara n'ọnụ ọna ị na-ahịa afụ na nwere nke nụrụ dị last time ihe a ka ọ na-eme aka ya ọ bụ obi aṅụrị na ọ nụrụ di ka ọ bụ obi aṅụrị na ọ nwere ndị ọ na-ama ọkụ onye ndị ahụ nọ na-efi stay ha ga-anọrị na di nwanne anyị nwaanyị dewudewu di amamolukwure 3 months alụchala nwanne nenekwa ọfụma mụfe na-abanye ị na-ejekwa ebe ọgaranya ịnụ nwaanyị nene ọfụma ị na-eje ịnụ nwaanyị na actress na-amụ ya ma nene ọfụma ị na-eje ịnụ nwaanyị na ọmaka na eji ego nene ọfụma ihe a niile ọbụrụ kriteria eji anụ nwaanyị because afọ na ụfọdụ ụmụ nwoke dịzi very lazy na Russia gold diggers ekwuo na nya ugbo one so many guys bụ gold diggers fa bụ diga n'aka na-akwụghalị na ọtụtụ ụmụ nwoke ọnụ anya ọbụla dịga na-agba ofu moto ikekwe dịga je na je gbaa akwụna na-ege ntị ọfụma ọ bụrụ na ejiri gbaa akwụna ife abụ price ị ga-akwụ maka anyị ga-eji gị na-eme discussion ọ bụrụ na dịga eje gbaa akwụna ebe a na-eje agba akwụna erika ahụ ọ bụrụ na ọ jiri gbaba akwụna o nwere ike gbaa akwụna 5 years ụfọdụ agba ya 10 years na-ege ntị ọfụma ọ nwere ndị ha gbaa na akwụna 10 years ha ka nọkwa n'elu akwụna ebe ka obi abroad gịnị ka ọ na-alụ anyị amarọ mana ị na-afụ ya n'iru akwụkwọ steeti na-ege ntị o wee jee ebe ahụ wee gbakọrọ nọcha nata ikekwe ọ na-agbaji elu ihe ma ọ na-agbaji elu ke maka ọ jesi abata a na-achụrụ ofu ezigbo moto na-eti ya n'anya o jee mepe ofu ịda supermarket salon ma ife ọbụla sọrọ ya o mepezie ya iwe je amụọ ya believe ọ na-ebi gị ṅa iburu love bịa asị nwa gaghị ịbụ baby I love you ana-ada ka gịnị love ụtụtụ I love you ehihie I love you anyasị I love you ana-ekwogharị ihe a ka ị ga-ezuzugide ịdakpu ibi a bọsị a ka ịsa anyị nọrọ ọnwụ ya egbu ọnwụ ị ga-anwụ you go die gekwa ntị ụmụ agbọghọ bịara na streeti ka nkụ most girls ị na-afụta na-emebe ha ncha niile in fact 85% ụmụ nwaanyị anyị ma ndị na-alụ na bank ma ndị na-alụ ebe ọbụla ha ncha na-agbachazi streeti ebe a na-akọ ọbụba ijambawe ndị anyị from sex girls alụsịa nke evivi anyasị ejekwa lụọ nke anyasị eche ịgba ibe nne o nwere ike iluo na Apple junction ma ị turn right jebe first side ị turn left jebe second rainbow ICC a niile na mgbede anyasị ihe niile a ka anyị wee kene Ibiza maat ma ya sụrụ nọ na Ibiza ka anyị wee kene Ibiza maat iti isi na saịdị Ibiza ahụ na-agazi mpiti na-ekwe ebịa kirisie eburusie akpa na-ekwogharị ehihie echi ịpụta na Lagos Island ị ga-afụsịkwa ha na shops ebe a na-azụ ha
ka esi ama ha bụ ịbata ebe fa na-azụ afịa, ebe fa na-eme sex girl, ịzụsi afịa etu a ga-esi na-ama akị, etu okwu anyị agwa gị, ma nọmba a ga-enye, ma ndị otie gwa gị kpọọ ya. Abalị ịkpọ onye ọ dapụta ama akị ya, ibe agwụgwọ ogologo okwu ị na-eme ya mmadụ onwe ebe dị ya nọ ya wepụtalụ gị ya. Ọjọọ one ka ị ga-enye ya ekwe ọnụ ịda na enyere ya 30, 20, 50, o dipende ka o si wee gbasie ike. Ọ naragodugu nke a ọ na-akụ, ọ na-eweta aka 5:30 obinie, ọ na jeje chenjikwa ekwadokwa pụtakwa shọp. Ihe a ka a na-arụ. Ndị nke na-arụsị na ụfọdụ ebe si na ha na-arụsị ezigbo ọrụ, ha na-arụkwa ezigbo ọrụ, mana ịmana ego kirikiri a na-egbo mba ebe a n'idi nke a na-enweta on the corner. Ebute echi fụ na nwaanyị na-alụ ụlọ iwe gbakọ, mgbe ndị fim na-ego ụlọ ka m na-ajụ ebe ọ na anyị na-afụ endorsement, anyị na-afụ na endorsement maka na anyị ọ bụrụ na vasi otu enweta ọrụ ọbụla endorsement ọbụla ha kwụrụ actress ma ebe 15 to 20 million, ọ gaghị afụ iru ya na billboard abụkwa nọọsụ ebe ị afụ ya some places, ị ga-afụ ya na Aba, ị ga-afụ ya na Owerri, fụ ya na Asaba, fụ ya na Enugu. Ịghọtago any endorsement gbagotere like that. Anụ ụdị ego a, ụdị endorsement a ka e na-eji ego ụlọ, ịnata nke anata nke mana ị ya afụ dị ha so debe endorsement n'ụsọ. Ọlụ fim a na-alụ fim nọ ne ka ị mere na-eyi ego one ka a na-akwụgo na each one ị ga-art ya. Onwe fim emere ọ bụrụ so ụmụ nwaanyị nọ na fim ahụ, ọ na-enwezi ụmụ nwoke na fim ahụ. Ọ gịnị mere na ụmụ nwoke esoro ego na ha na-ego? Gịnị mere na fa esoro ego? Fim emegidere ụmụ nwoke niile agbafusie nabasị Amerịka jee ebe a na-eko isi eko, onye ọbụla ejebe izu onwe ya. Ma gị nwa kwechiri na Naịjirịa ị na-ego igopụ ụlọta echi abụghị ka iglochi nne ka ebe na-alụ udumejesi ji achọ ife ga mụọ na ajụ kere ebe ị na-alụ, gwa anyị ebe ị na-alụ. Unu aghọrịsị na onwe unu. Nwoke ọbụla efuru na-esogharị ndị actress ya ụsọ ọhụ ka ọ dị ka e wee sị na amụ ya weta ọnya. Onwa nke nwere ezigbo karakta and onwa nke dị willing to submit to a man. A real wife material ga-adịrịrị submissive, ọ ga-enwe respect. Ọmụtọla anụ n'ụdị kopụrụ fim watọkọ dị loyal to di ya. Ama m some actress ndị maara ife, Mona Lisa Chinda n'ụdị ka mụọla onwe ya na so many of them like that. Hapụ ndị nke ọzọ ini edo tọrọ na nkwụgharị, ọ nụrụ didi, ọ nụrụ ịkwa ya ọnụnọ, ịnụchara dị egwu aka ire sukapụ afọ ime otu a. Most of them onwe nke gwara na ha da-anọrị na bedi, they know the fee stay, nyabata ha ji anụsị di na nka yeri na anụsị di nke dị 46 years n'ụdị, nke dị 45 years n'ụdị. No matter ka isi wee try ya ka 45 ya your age anyị enwe alụ. We know ọ bụrụ na ịmụọ na nwa already na be ifụ nwa ha yes anyị etiri ya 17 years n'elu ka anyị wee mara age anyị nene nwa ga. Ọ bụrụ na nwa mụtara dị 15 years anyị agbakọ na arọ na Eden wee mụọ onye nwa. So anyị ga-anwa arọ na Eden kedu etu a ana anyị dekwu ya n'iru anyị ma mekọp anyị meta anya na mekọp. Onye a na-emere mekọp bụ ife dịka ndị foreign countries ya. Ọ bụ anyị bụ ndị Igbo
ọkwa anyị taa nọ na ana anyị maka iru na adị anyị ma anyị kaba nka so mmadụ aghọrịzi n'onwe ya ọ nke zuzugide nabazie aha dị ọbịa onwe ha na nwoke ọbụla ọ machatara ọ dịrị ka ala chukwu kpọọ ụlọ ọkụ dị ya. Yes, Uncle Prince, on my way to the US last weekend in Accra, Ghana, via Royal Air Morocco, I lodged in a hotel in an area called Osu, Donkwa. I was marveled to come across over 30 Nigerian girls doing a shower in Accra. Come on, brother. Come on, brother. O nwere ebe a na-ele phone. O nwere ebe a na-ele phone. Otu a Computer Village dị. O nwere ebe a na-ele phone na Ghana ka ya na-akpọzi ya. Ọ bụrụ ndomi. Ka ebe a na-akpọ ebe a na Ghana. Na Accra, o nwere ebe a na-ele phone. Oge anyị jiri ebe anya ka anyị pụọ mkpagharị n'abalị. Anyị wee rute di ya ebe a na-agwa anyị mee 2021. Wee kirikata ụmụazị be anyị ma ndị nke a kpọtara akpọta na-akwụ ụgwọ. Ihe nke mgbe a ka a na-ana 400,000 ịkpọta sako thank you nwanne na sako ha na-ekwu ya na-akọ ya ebe a na 400,000 ka ọ ya kwụ madam ya that 2021 ds m fugoduru ebe ahụ alone pekata mpe nya bụrụ 40 o nwere usoro ya echefusichara m afọ ebe niile nticha na Ghana mgbe a na-afụsị ụmụazị be anyị mụnwa ebi m na East Legon na ka ife a na-akpọ ebe a ife a na-akpọ ebe a mma echetakwa ya na East Legon anyị ma na East Legon dị very expensive ebi m ebe a anyị na-ejezi eje ekuru ngwa na anyị chebisiere afọ ebe a niile ọtamale na onwe nke ya pụta one night nna ọsị ebe everywhere ụmụazị be anya na-agba gịrịgịrịgịrịgịrị a na-agbadara polisi. In fact ka m gbaga eziokwu na ndị Igbo sịsọ ndị Igbo nọ na Ghana na-agba akwụna na ego ọhụrụ sịsọ ndị Igbo ka nna gwa ụmụ nwaanyị anyị ego ọhụrụ sị ka ị gụọ ya ọfụma ya agụta 400,000 jụọ ndị be anyị na Ghana o mere dịka nna atụ asị ego ụmụ nwaanyị Igbo nọ na Ghana na-agba akwụna opekata mpe ya bụrụ 400,000 na Sprintex ọ bụ Sprintex ka m dị Katamanko mmecheta efe ebe a m dị ọ bịakwara kịta abụọ ka ha na-abịa afọ sera mba ka mgbe onye mụ na ya dị ebe ahụ ya kezi ji ya na-akpọzi biko anọ m live program ya na speaker kedu afọ ebe anyị bi na East Legon na Ghana ajiri ngano okay yeah thank you ajiri ngano ka m bi so why gara lọ anyị na website anyị na-agbapụje anyị ya ekonukro alịrị egbu njọ jụrụ ụwa orieri ka nsọpụrụ wee na nke abụga na jee Kotonu iru Kotonu oge anyị nsi Kotonu na Dubai na afro m ụmụazị be anyị nya ọ gịnị na-eme ọ ga-anọ Ghana agbụraba akwụnị agbụraba gburacha nata ọ natazie ebe a o jee goro ofu moto ogoro moto ọ chọọ ofu 2 bedroom flat na kporo onwe ya na-emezi ha iburu onwe gị ije ebe a nwoke ọbụla na-achọ help n'aka nwaanyị ọ bụghị na ọnya bibelu na ị ga-akwụ na ọ na-eji lọvụ wee je
ị ga-ebe akwa dị ya. ị ga-aghọta ihe eji agbara akwụna akwụna ọsọ. Akwụna abụrụ nwanne mmadụ. Onye ọbụla na-agba akwụna dị ka nwoke na-ezu ori. Nwoke na-ezu ori mgbe ori na-eruo ya n'arụ. O nwe oge ọ na-ezu ori, ọbụla ezugide ezuo 5 years, ịrapịa na afịa arụ. Ịgbakwa onwe ori bụ na kama ịgbaghị ife ime jọs ịtụgharị wuru ofu ihe ọ dịka ka ihe otu a ka ọ dị akwụna. Akwụna ahụ ị na-anụ n'ụlọ, ofu amụghị a can never be enough for ya gwa. Onwe ọyị gị nwoke ọbụla ọ fụrụ bịa na ọ ga na-ala gị n'ala ndị ọyị gị, especially onwe nke ofe ilu ga-enye ya ego, ọ ga-anala ego ala anya. Ọ bụ ihe a na-ekwu, ibe a na-aba n'arụ kpata alụ na nwaanyị ọbụla na-agba akwụna. Ndị mmadụ ada value ya. Ndị mmadụ ada value ya. Nwaanyị ọbụla efu na-agba akwụna gbagharịa ọsọ, si abụ na ọ gbachana gbagharịa ọsọ, ọ ga-ebe akwa because of the route ọ ga. Nwoke esigodo na nwere ya ome ọnụchakwa echi datin ga-apụta ife maka na ọkwa anyị nọ somebody na abroad, ọkwa senior brother ya nọ na-ata iji nwunye ya hie na-ana nwunye ya. Ha nọ na vidio, the video likie na-ene njini ejikwu na-echi iti njini nwoke ata na afụ ọya ọna, mana ifuru ebe nwaanyị nọ na-agbarinye ya ihe ka ebe a nsigere ebe ya akwụna ọka akwụna si eme. Iwepụ ọkpa ozugbo ọ taa onye ọbụla ọ fụrụ, ọ dapụ hapụ n'arụ, and ihe o suru n'ukwu a every day ọ na-ezu average of 5 men every day. Ya minimum ka m na-ekwu, the lowest bearable minimum 5. Ibie India, bie Dubai, bie Malaysia, bie Qatar, bisie some of these places na ba akpa afa, ị ga-aghọta ka ụmụ akwụna ba anyị si eme operate. O nwere flat ị ga-abata, ọ bụrụ na men nọ na that condo, the 5 different bed, school bed ya, hostel bed, dormitory, imagodi ba, onye ọbụla nọ n'elu nke ya. Nwa wee bata bezon na nwaanyị galala ọnụ dị ya, ofu nwa nwere ike ịta mmadụ ise ahụ, onye atachara itu onye ata before ọ ga-apụ na dị ọta na onye ọbụla wee pụọ. So ọta na mmadụ ise ebe a tekiri ya ife dị ka ebe 2 hours ịta ndị a niile o wee pụọ. Ịbịa na Dubai, ifu ebe ụmụazị be anyị ndị paki na-esi na line up, ha yirichakwa 12-15. Ndị azụ ndị paki nke ike gwụrụ, ha na-ekwu n'oge o nwere ike ụmụ nwaanyị be anyị na-eteki advantage. Even na paakị ebe na paakị si moto nke nwaanyị, nwanne anyị nwaanyị ji esi na debere ya, onye esuchara ọ nara gị ego 50 dirham si na anara. O nwere ike na ebe ala mmadụ 10 ofu onye wee sị na ọ laba ihe niile ala gọgide lacha pụta na amụghị a ga-ezuru ya, amụghị a ga-ezuru ya. Onwe ihe sọrọ gị sie ike na nwoke, ịlagide nwunye gị ọ gị nwaanyị ịla aka ele anya 1 year power will reduce maka na akwụna ka ọ ị ga-emebi. Ọ bụ ụbọchị ị ga-ana ebe a mozu pool adaghị, mozu pool na-ebe nwoke n'elu ọhụ, ọ bụkwa asọ nke na-ebe n'ọkpa. O nwere mozu pool na-ebe na o nwere mozu pool na-ebe na ngụ na agịrịga ebe esi izie adịte mozu pool begide n'elu ọhụ ịghọta ya eji kpọọ ya mozu cramp. Enwere na-enwe stomach cramp na wafọ iyo.
Okay, can I want this comment? One time, okay, Posh Sunshine from Facebook. The last time I visited Ghana, I cried for our Igbo girls, mostly underage. Ashawo everywhere. My guy married Ashawo for Malaysia, and he's going through hell. BP wants to buy him, I swear, and they have 3 kids now with regret. Ọgbọ nwere nke egburu di a. Nwa ọgbọ na India. Nke eji ebu motorcycle, eburukwa motorcycle, abatakwa aka akụkọ nke emekwa nke ọ nwa na-agba akwụna. This boy ibri ichu ego. Ewe na-eche onwe anya. Ka anyị ba dị nwa. Jekwuo madam ego ọ kwesịrị ịkwụ ya. Ndị be anyị dị si nzuzu. N'ọmọkụfụ ụmụ nwoke anyị na-ezuzu ya ni. Nwaanyị be anyị ibiri na Nigeria bịa kpọrọ akwụna akpọgoti ya. Wee kwuo n'ife dị ga-akwụ ya bụ 8 million. Ọ dị free. Onye be anyị dị ichu ego. Wee si na ya akwụ. Wee kwuo dị madam 8 million. Buru akpa dị gị prozie dị gị ya na ebiri. Onye ịkpọ gị na ebiri kịta ndebe ha maa na gị na ya nọ. Which na onwe ka o si nọkọta n'abalị wee nwụọ. Ebe anyị godo na case. Ị ga-ebunata na ya. I wee ghọta ihe ọ dị ka ibunata onye nwụrụ anwụ. Ị ga-eje ụlọ ọgwụ weta doctor's report nke nwere ị ga-egbe ekwachi ọ n'inwere akwụkwọ. Ị ga-edunye ya wee nata onye ya amaghị ebe o si. I wee jee n'ụjọ eje fesi ndị be ha na iburu jee mọchụarị. Ihe a ka ị ga-emecha n'ụwa. Ọ bụ na gị na ya dị. O nwekwara mgbe anọ Dubai, o nwere one boy. Na ya anụ the girl. Ọkwa nwa na-agba akwụna the girl asabugo madam 3 years. Na ụmụazị be anyị sef ike gwụrụ. Mami hụ na-achọgharị n'ike akwụna. Ịla na-ejire mkpa gị mgbe ịkwado ịnụ nwaanyị ije nụrụ nwaanyị. Na nwaanyị akwụna na-ada anụ ya anụ. Mbọsị ahụ o decide na ya ji ịgba akwụna. Gụpụ ya na mmadụ. That's why na onwe nke na-agbaghị na ọjị ịgba akwụna. Ife ị ga-agwa ya bụ ejekwana na ọ bụrụ ezigbo ihe. Gwa ya na ọ bụ ezigbo ihe. Ekwekwara ka ọ jee ya bụ akwụna. Ma ọ bụrụ na ịlọ ọfụrụ ya. Ekwena. O nwere ike ya nwa na-eji ya ntụ na situation ya dị bad. Ma ọ ma dị implications. Because o nwere ike bụka bụrụ obere nwa. Check si akịta. O nwere họteelụ dị na Asaba sef. O nwere họteelụ ị ga-eje ụmụ ahụ ọ bụ n'iro na 18 years ma enweta room. Amanya go bed. Ma ị bụrụ nwaanyị bụ ịgba akwụna. Ya na-enwe bụ 15, 14, 16. Ebe ọ bụla ejiri efe ya ndị lugoro 22 years. Ebe a na ndị ahụ ndị ike gwụgburu. O nwere ọhụụ ya edebere ego ya ị na-enezi ọhụụ arịa. Ebe a na ọhụụ nke a itinye ndị ya yaga. Enwere ofu akwụna na-etigwo mgbe a. Ifu ike etu a ka ike ha. Nsi ike nke mburu na-etigwo. Na-eti ayaga. Ka asị na ebe a ka ndụ m dị. Na-egbugbo kọdite. Ihe a bụ ngwongwo. Akwụna bụ mmadụ. A na-abụ uru adịghị n'isi azụ. Ude na-eburu anụ. Ndị mbụ kara iri ya. Narị ya na-agwa gị. Ude na-eburu anụ. Ndị nna anyị faga na-eri ya na. Ọ bụrụ anụ. Ezi agara dị ya. Fe nwere conscience. O nwere mgbe anyị na-eje na akwụna. Mgbe a na-ekoyi na ntu. Mgbe anyị na-achọji akwụna ebe ha dị. Ọ bụ akịta a na-achọtazi anyị n'ụlọ ma ọ chọrọ anyị debe na hotel. Mgbe a gị achọ ya je. Akwụna na-enwe mind debe bọket ọ na-asa mmiri ọhụụ. Ebe ebe a misbehave. Awa ya ka n'okpuru bed bupụta ya bọket. Ijeche eje. Ịgbajiri ebe ahụrụ mmiri ọhụụ.
nke akwa agụ mmiri ọhụụ nke esi ebe akwa agụ mmiri ịmana ha na-adị United na hotel mgbe a nya akpachaghị ha ọ ga 10 years of your life ga-adị useless onye ya kwara mmiri ọhụrụ adịghị udere eri ihe a ji gbapụsị abụ na enwezi much population na-egbucha na ụmụ osisi niile ha na-epechi on ebe a ndị mmadụ bisi kịta osisi adịghịzi ya like before onwe oge ga-eteta ụla mgbe anyị fụsị ebe udene nọcha n'elu osisi niile anyị egbu onye ya lụsị anya ụlọ so onwe ebe ha ga-ebewu ha wee move sizie gaa fa adịghị eri udene eri acid dị ya n'ime irie ya nwa ozugbo na irie ya ahụ adịghị eri ọ ya kpatara na ọ na-eri ihe nwụrụ anwụ ọ ga-eri ihe nwụrụ anwụ ma ya eme affect nnụnụ ndị ọzọ adịghị eme ya o nwere ọkpụkpụ ọ ga-ebuba sef acid ya adịghị na n'ime agbalie dị ọkpụkpụ ozugbo o nwere nnụnụ ya afụ onye enyocha ọkpụrụ na n'obe anya ihe dị ya n'afọ na-agbali detail ọnya ka ndị mmadụ na-agbara ọsọ ha so adịghị eri udene eri. So Uncle Prince, in my curiosity, I asked some of the Nigerian girls and they told me that they prefer short time because they charge 200 cedis for short time and they can do 5 to 7 at night as Ghana guys like Niger babes. Yes, in the Ghana like Roma as Nigeria. I like Roma as Nigeria well. So imagine, when you're 200 cedi. When you're 200 cedi short time. Ọkụ mmadụ ise n'abalị o ji 1000 cedi makwa ego ọnọ yotago o ji ezigbo ego na Nigeria ebe a kịta short time some people na 10,000 some 15 some 20 some 30 some 40 o depend the class o gwa ya na 50 short time isi a na-ịchọ ka gị na-agba egbo na Nigeria 200 enwere ndị 150 nwee ndị 100 day break when the 50 when that achịkọta ebe ọnụ ahịa dara 25 to 20 ihe tere ụfọdụ adị akpọ price nọ ịmarịbe dị mma nke mere ya ihe tere ọ na ya afọ n'ime ebi ọ dị aka ya gbara ezigbo transfer eruzi ọchọ ka ọ gbaa impression na ị ga na-akpọkwa afa 200,000 na ị ga-akwụ ya for the whole night ọkwa nnyụ na-abụ and ka ị ga-eji ya ma na these people abụghọ ndị gị na ha ga-emekọ nwa ife fa na-eji n'oge zuo onwe ha in a wrong way na ha na-enwe bad attitude nke na ya ga-adị na mma na-akpa nnọọ ife niile a na-aga na-achịkọ ego ga-ababa ya aka ịnwa anwa nye ego baa ya aka obupụta attitude ya. Some people jere ebe a na-ewe iwe sef hapụ the girl hapụrụ ya the hotel room sef jewra ọ dị comfortable ahụrụ onwe ya ụra no conscience ọ na-eme ya kịta ọ na-atọ ya ọ ma na ebe a ga-emesi abụrụ part of ha ọ ga-ebu attitude a bụkwu ya nwoke ọhịa ka ụmụ nwoke ji anwụ steady ọ chesia ego spend n'ịnụ this girl chee ife ndị mmadụ ga-ekwu na ọ nọ nwa with nwa ọnụrụ under 1 year na ọ nọ nwa ọnụrụ under 6 months na ọ nọ nwa with nwa ọnụrụ under 2 years no etu aka ụmụ nwoke dị ebe ha na oburu ụzọ gbapụta na Facebook ya ga-ebu ụzọ gbapụta na Facebook bịa nyebe update na na-eme ya nka na-eme ya nka na-eme ya nka na-eme ya nka a na-abịa abuse ụmụ nwoke ji wee dị nke ụmụ nwoke bụ scum ewepụ ma nwa fat ekwesịrị ka a na-enwe contract na hia atamụ ndị ọcha ifụ na-ada nwaanyị jee South Africa jee gba okwu aje nụọ nwaanyị a na-akọgheri o nwere onwe ebe a nwe ebe a nwe ebe a na-akụrụ onwe ya ya ọ ma bụ ya kwọrọ ụgwọ akwụkwọ nwere ihe ọzọ anyị nwa na-eme onye ga-ebichi obi nne ya enweghị n'imere enwe ya wee na-eri arịrị n'ọnụ ruo nke ya bụ otonite ufu ụmụ nwaanyị na-adịba too emotional ha eruo jee confuse the boy
the boy eburu love niile o nwere n'ụwa ya debere ya ebe mmụọ ya nọ na-afụtaghị na kọna ihe ọbụla ọ na-eme ọ na-emere ya nne ya gị nwa afụ niile ị tara arị niile iri n'aka nne ya ihe niile idiri edi because of ndị mmadụ ga-ekwu etu a ka ị ga-esi ibie isolated life loneliness egbuo gị na ọnwụọ just like that. ije anyị na ụmụ nwanyị n'ụwa ọsọ ha nwa ka e mere ọgbapụ ụnụ ya afọ ife na-ekwo since 4 years yọọla asị na yọọla asịrị yọọla emepe ọnụ ya ka ọnụ na ihe ọ gabigara na eke o sidiri ya na ihe na-eme ọsọ anyị nwa bụ anụmanụ ji eze arị elu ma osisi na-elu ilu. Nwaanyị ọbụla ga-enwe nwaanyị pụta n'iru akwụkwọ na-akọ yọyọyọyọyọ ma ọ na-emekasị nọrọ na news ọchọ dị mma nwaanyị azụ iri ọkpa n'ọhịa. Ụmụ nwaanyị na-abụ ife dị aṅa adị ọ ma na afa nwoke a na-agagharị na afa nke ya na-aga o mee maka ụmụ ya. ịma na that lady such a lady ije ifu na background ya na o nwere ezigbo nne o nwere ezigbo mama ga na-asị ya ahụ ana don't worry na ọ ga-adị mma ahụ ana ọ na-enye nwa ya encouragement na-enye ya guidance or guideline or guidance ife ya mana nke na ka nke a mapụtara n'ihe nne na-akọ onye ka ị na-akọrọ nwunye na-ede eme na nke ya mamụ ya zi bụ onye bụ nke ya eji wee kpụrụ ụmụ ya n'afọ ụmụ ya ka afọ ebe ọsị n'ọkwa na ọjọmbọ na Leki anụrụ m ebe ahụ n'Oktoba ọgọmbọ kiba na-akpọ ọgọmbọ bịa ndị bi na Leki kiba na-akpọ ebe ahụ kiba na-akpọ ya nwa ọgọmbọ ka ọjọmbọ ka ya na-akpọ ebe ahụ ka ebe a na-akpọ ebe ahụ na Leki anọwụsị ya ịbanye na-eje ọgọmbọ ka ọjọ na ka enwezi ndị bi na Leki bi ebe a ka ya na-akpọ ebe ahụ biko ọgọmbọ abi na eje mechi isi n'ebe ahụ ụzọ ahụ ịgacha Redeem chọọchị ahụ nke a na-akpọ nna efuga ebe ndị Igbo bụ after Abraham Adesanya ya ebe ahụ esi abazi ijebe ọgọmbọ nna efu ihe ndị Igbo na-alụ dị a o nwere one steeti dị ebe ahụ ọ dị nnọọ ka London ụdị ụlọ London a bricks ka eji wee mee fensị ogologo nna ife abụkwa 50 eka ife arụcha 200 eka fụ ebe ndị be anyị na wunye ka ọkwa igoro iwe machie dị mmiri ya mmiri ka a na-ele ịmachibie machicha ndị be anyị na-arụ ụlọ dị a ndị Igbo abataghị ego ala ndị Igbo niile a na-eme ya ụmụkwa nke ị na-anụ afịa saịdị ahụ nwere nke ịma nwee kasị gị anyị ego na mich sisi ya ka enwe ya na ejem that side respect ya so na ọ na-ekwu na-asị na ụmụ ya na-ama ebe nwa ya nwoke nọ this that anyị ka ya agwa Naijiria anụnwa nwaanyị a na-akpọ kịta ọ na-akpọ Naijiria si ha pụọ ya ọ na-enye Naijiria ọkwa dise Naijiria pụtara dị against gị nwa inye obere nwa ruto nwoke dị 60 something years ị na-aba onye ọbụla na-akpọ onye ọbụla nyere ya efe nwa gị nwaanyị apụta wụrụ ọnụ ya si dat na ọka mma na mmadụ nọ na Lamborghini na-ebe akwa dan mmadụ ịnọ na ya ndị ịnụ nọ na keke na-ebezi akwa ka ị kpọrọ ha bịa ha pụọ enjoy ya n'ụwa bụ ka ọ dịkata mma ọ dịba njọ na-agwa ndị mmadụ si ya na agbakwana m ife ọ dị ka ya mmadụ ịnọ in abundance mụrakwa ka ọ na-adị ka ya ịnọ in lack ama m na onwere oge ọ na-eru ego asụ ọgụ n'aka ịya ama ka o si dị ị na-eri ego ka moto kara nka ịnụrọ mma o nwekwa oge ọ na-anọkata ọkụchikọ ị na-ebi ego ebi ime afụdo ego iji gba fuel na moto
onye kọlụ ga-ama ụfọdụ na-afụghị na-ebu ọgaranya mana ha amaghọ na ha akagodugo for now. O nwere onye ya gwa ya na that rich man ọma na o nwe 1 million naira na akaụntụ ya as we speak now. Asị gịnị ka ị na-akọ? Ọnọm bụ na ọnọm. Some rich boys ma even na Asaba ihe a na-afụ ha n'iro ha da-apụtazi apụta maka iyi na ọnọm. Ọ kọọlụ gị wee ka mmalụ etu a ka ọ dị. So ụwa dịkatara gị mma mgbe ụfọdụ ọjọọ njọ, o nwere mgbe ọ na-adị mma. So azịrị nwaanụ mbụ o nwere oge ruo ọgbajuo dọrọ mụnwa na-efe esi azịrị nwa o nwere onye na-abịa ịkọrọ anazi woman o nwekwara ka o esi bịalụ etu o si bịara m agbakọ esi abịa nwunye m. Mụnwa nwere ike fịa na ya abụ threat to my marriage ma ya nwa ama afịa na threat to the marriage. O nwere ike na-afịa from a different perspective. Ọ bụ onye na-enwere ya amaghị ihe ma how to handle life o kwupụta onowu Igbo ji eme ya nka, onowu Igbo this, onowu Igbo that, afa m apụta ichefuzie na mgbe aha afa m na-ekwogharị n'afa gị nwa na-agakwa wee nwazia the psychological effect on the children na decisions ọbụla a na-eteki mgbe ọbụla ọ na-abụrụzi sọlụ nwaanyị na-anụ anụ adịghị involved. Imete ekwu the same decision ị na-eteki mgbe ị ka bụ single ya nwazi n'onwe ya the same etu o si eteki decision mgbe abụzakọ esi na-eteki ya na elotere m oge nna nwunye m ọfụ ọ bụrụ anyị na-ekwu okwu o nwere ya bụrụ m ọsọ if na me no be this nsi don't worry if na me today ọ na-abụ ihe dị agha mesị a mgbe ọ gbọbọsị kpọrọ ya mesị a Igbo na etu isi echekizi etu isi efesi ihe kịta etu isi akọziri kwebụrụ ọgbụ etu akịzi akọziri oge mụrụ ahụ mata ọfụ nsị agbara ijeta mgbe m na-agwa gị ya na ị ga-emesịa na ịgba na-ekwuzi if na me ọ na-achị ọchị maka ama m oge na-abụ nsị nwunye m isi this your if na me time dey come when you no go feel the open mind dey say if na you can't do anything. O ruo oge ahụ o nwee ihe ị ga-eme oche na-egwuregwu tudi ọ na-afịa. So decisions ị na-eteki mgbe ị ka bụ single abụzi aka ihe eteki mgbe ịnụ nwaanyị and mgbe ịnụkwa nwaanyị decision ị na-eteki abụkwa aka ihe eteki mgbe iji ụmụ na-atọ ịnọ mgbe ịnụ nwaanyị o nwee ebe ọ ga-anaghị kwuo na ihe eweta ya gịnị ka o ji ego eme ide eweta ijire mkpa onye like ịlahụ di ya 1 week sef wee bata mana mgbe ị mụọrọ ụmụ na-abụ na-eje nke ịtọ o nwere ike ịnaghị ego ka esi na ihe eweta gịnị ka o ji ego eme a na-akụ gịrị aka akọ ị ga-eweta ya ihe chenjibego ịkọnsida bago ndị ọzọ nọ close to you ndị kpọpụtara n'ụwa your responsibility. So your thinking, your mentality, everything, your understanding ga na-echange a na-akpọ ya maturity. So ọ bụrụ na nwaanyị a dị mature enough ọ ga-ama how to handle family affairs mana maturity ya mere na be di ya sef ji couldn't ọnọnwa na be di ya odozi wute nwa nke ya o wee dịghị ka ebe nwa ya na-eje ka oge dozite nwa ya. Ụmụ decisions ụmụ nwaanyị na-eteki ha ma na datin na-emebi ụmụ ha ya ka m ji wee mee program wee sị gị any girl ọbụla throw under mama ya alone as a single mother nwa ọbụla throw under mama ya can never make a good wife or can take it anywhere. Na Igbo ọ bịara m n'isi achọghị m ka m take ya to that level mana ọ dịgo ka ọ ga-adị. I don't owe you apology.
o nwere ka siso nne zụọ except I forget except ma ọ bụ na di ya nwụrụ anwụ. Na-ege ntị, o nwere dị iche na nwaanyị a na ọ lụrụ di ya nwụọ, ọ na-azụ nwa ya, ọ na-azụkwa ya. Nwaanyị a di ya nwụrụ anwụ, ụmụnne di ya nọkwa di ya, so she's equal to nwaanyị nọ na di. O nwere steps ọma na-etake. Ụmụazị a na-etolite na-ewelụ cousins ya ma dia papa asị mpa ha, mana ifugokwa nke a gbapụrụ na be di ya na ọrụ onwe ya na-akụrụ onwe ya jama ọ na-arụ ọrụ na-eme onwe ya boss lady. O nweghị ike ịmụta nwa zụọ the girl ka nwa ya nwaanyị a mekie a good wife. That can never happen. Ebe ka nwa ya nwaanyị ga-amụta ya? Ebe ka ọ ga-amụta how to treat a man? Ebe ka ọ ga-amụta how to be a wife? Ebe ọ na-afere ya n'aka ma mụ ya, ebe ka ịchọ ka ọ mụta ya? Where? Oge make a good wife. Where? Who taught her? Ịmana ada atọ ata, mana onye taught ya. I mean, we got do not generalize. You are too smart for this. Listen. Obu no very few had a minute and insignificant in our society. And Magwagia based on even now, where did she learn that thing? Onye mugusiria. Onko mutana ya de bobi. How to be a good wife. How to be a mother. O nwere ike ịma how to be a mother, mana ọ ma ama how to be a good wife. She will never know how to be a wife. If all man know how to be a mother, maka na mamu ya zụrụ ya as a mother, mana mamu ya zụrụ ya as a wife. Na-ege ihe nna agwa gị. Mụnwa na as a man. For the fact that Ntolu in a polygamous background, I can handle 2-3 wives if I want to. You know why? I'm a lot of things from my father. I'm a lot of things from my mom, from my stepmom and the other ones. My father has 3 wives, like I've told you before. So I'm before the kia. He run a polygamous home. Oh, I say today, na ga nwakwani anwa. If you go one and get you see ike, n'isi ọwa dị na the thing dị too much. No ya ekwekwa focus wa whether we ji ego ego. Even meji where na agba gị based on my own experience as somebody coming from that side of life. But when I'm not coming from that side, I will never be in the right position to tell you that. The same way Joanna opposed Ebuka Obi of Zion Ministry, telling people or advising couples how to run their life when you have not tested marriage. What do you know? What we teach now come based on experience, not on assumption. What have you experienced? Abalum boy, Abalum business. I can tell you about business. In and out. What are the ethics of those things? Because I was there. So as a girl, Tolu under the mall, Oluzu, the husband, the true natural cause like death or whatever. No, as a boss lady, and any abuse or you never abuse or not try call mega abuse. Give me key and more web mega abuse. Oh, I work and spend the gear. Mapata mega abuse. Even more dangerous ego. Now the man ejiri ego abroad anything he ga-eji wee na-agba isi bakabaka. Ụfọdụ ụmụ nwaanyị enwe sense. I know si from mama ya. Mama ya ga na-epuchi ya esi na di apụta gịnị ka ọ na-eme ebe a. So ụmụ nwaanyị ada ejebefe eje na-ege m ntị. Ụmụ nwaanyị bụ na kpefu na be dibịa. Ha na-akpa na be dibịa wee. Ha ma agwọ ọgwụ. So ụmụ nwaanyị na-eje gwọọ ọgwụ nye nwa ha ka nwa ha wee kechie di ha ka di ya wee na submit to them. Nwa na nya ha enwetego kiba na akpụ ya ebe mgbaba nya na onye abụzi source of their livelihood, escape from poverty.
Hekechi ego debe. Ihe ọbụla ha chọrọ ka ya na-emere ha. The worst bụ that you can never consider your family ebe isi pụta. Eje na be ihe ga-eju na be gị bụ family nwunye. Ihe ọbụla ị na-eme bụ na bịa family. Ọ nọ na-eme. Ọ ka nkụ everywhere na. Agwọ ọgwụ kere nke nwoke debe. I know of a guy na South Africa. Ụbọchị o nwetara ọgwụ na-akpa nwunye. Nwunye wee kọwaba na ọmama ya nyere ya this that. Otu aka dị mmadụ eji si wee end ya. Some mothers bụ ajọ ụmụ nwaanyị. Ihe ha megidere di ya tipịa di ya. Ha pasị arịa ụmụ ha. So such a girl can never make a good wife. That's why ị na-eje nwaanyị ask question. Jụọ ajụjụ ebe ị na-abanye hapụ ọhụ ụtọtụ ogbuo na many people. Jụọ ase ọfụma. As well. Hapụ ndị a na-egbuke a na-egbuke na-eglo. Gịnị ka a na-eglo? O nwere one woman mmalụ na Lagos far back amata the woman 1990. Abịa fụ nwaanyị a recent arụ ya niile agbago ọkụ. Ego eji maintain dị arụ adịghịzi. Ude niile ọ tere ete mgbe ha na-eme onwe ha na-aṅacha efuzi aka ọ dị kịta. So ife efu na-egilita oge oge elue ego adị ọzọ maka ọ da-adịgide. Igbo ya asị mmadụ ejighị adị sawa ozugbo. Ọ because they dey focus on mma. Some of them enwe character. Some of these girls na-afụ enwe good character. Some of them ga-anọsi onye anọrọ gị nwa ya na-eme ihe dị na be gị. Ịza ụlọ gị ga-aza. Gị ga-edozi bed. Common thing nwaanyị ga-eme na yugotu ha. Ị ga-asa efele. Ọ mma ka ọ ma efi ọ na-eme nwa mbọ ya. Ọ na-eme mbọ. O dina anọ were kukumba tụkwasasị ya n'anya. Were to wee debe. Ya ka ọ nọ na-akwagara gị ike. Ị na-ekwa dị ike anya. Ịdị glued. Ebe bụ super glue. Ịdị glued to the nyaj. Ịpụ apụ uche gị niile adị n'ike na-eme ama nebo ma ịma ama nke ọma uche gị niile adị ebe a. Nwaanyị ga-eji were aka kpodo onwe gị n'obe. Nwaanyị ga-eji were aka kpodo onwe gị n'obe. Ọkara woman dị iche n'oge boycott all these things. Kọtụ ọkọotu according to ebe a na-eje eteka. Ọ ga ị na-akwado nwa echi. Enwere ike ịdị kịta abụ 32 years. Ị na-akwado ka ị maa n'ọnya. Ọkwa ya bụ Delilah. Na ọ mara mma mana maka ifuru Delilah mgbe ha Samson nwanne m ọnwụ gburu Sam. Sam anyị na-agwa ya pụnata Sam ajụ na-achụgharị maka ị na-ene Delilah nke bụ na ị na-enala nwa ikirikatala Delilah efukpọrọ anya ọ dị ka anya azụ. Anyị kpọọ sampụta samajụ sampụta ọjụ gịnị Delilah kpụrụ ya isi ụkpọ ya nwoke kụrụ egwu ose Delilah ji agụba bịa ọkpụcha ya isi ma ghụpụsịa ya anya ịbụgodu ka odogwu siri na I tell you, choose wisely. Choose. Ọnwụ ya egbu ebe aka so choose ọnwụ. Choose ma ị chọrọ nke ya egbu chap chap. Ka ị chọrọ nke ya edebe gị na were nwayọ na-egbu nye aka kansa. Ighọtago? Were nwayọ choose nke ya egbu. Ọnwụ ya nwụkwa. Ya nwụrịrị ebe aka nature debe. Jụọ ha na owuro nke ifuru na-ede wii. Gosi m nwaanyị dere wii ka m fịa. Wite ego niile ha kpara. Gosi m nke na-ede wii. A na-ahịa ede wii. Obi agbọghọ na-ega anwụ. So nke nwa bụ onye ga-ede wiilu nke gị. A na-ede ya kwa chọrọ 50-50. Na isi dị na nwunye bụ ofu. Ego nke ha ya afịa anya nke gị ka a ga na-ege. Nke ya ede wii. Maka ọ ma na ya nwụ echi. And you say, "Baby, I go go now." And then one day go, and they go. You must die. And then Romeo must die. Juliet must die. Oh, Romeo must die. Jaka Jackie Jizuzuru. Jenwolu.
jeje nwa ọnwụ kwesịrị iwu Rose nye adị mma ịnọ na mmiri Rose anọrọ n'elu mee ka nwoke ihe ọhụụ megoro ndị mmadụ. Jack a na-anwụ n'ime mmiri oyi ọ sị adụ ka ya rịpụta nwaanyị bịakwa na ọnwa obere ka anyị na-eche njitọn onye nọrọ n'ime mmiri nke bụ onye dị mgbe nwụrụ ọ ga mmụọ ya ahụ ọ ka mma na nna ọnwa obere mgbagote ịbanyekwa na mmiri ọ bụzie na ọnwụ ya ogbu anyị ka anyị jee meela ọvụ asaịdị. So dịka m gwara gị na nwaanyị ọbụla ma mụ ya bụ divorcee wee bụ na ikekwe the girl through under mama ya from the age of 7, 10, 12 that girl can never make a good wife. A ga-arọta no make a good wife bụ not the submissive to you, respect ya gị. Some of them, because the nwere ego, can never respect you. Mama herself nwere ike na-akparị ha akparị. Ọkwa agwara ya na eji o jere jee nụọ, ọkwa agwara ya mgba. Dịka na-agbagodi ya na ya lọfụ ya, si ya lọfụ gbakwa ọkụ. Ọlọfụ ka ị ga-eri. Ọlọfụ ka ị ga-eri. Na ụmụ nwaanyị ibe m na-eje ọmụgwọ, ụmụ nwaanyị ibe m na-eme nka na-eme nka. Ọrụ ọgọfa nwoke emere ya. Kemgbe m na-eme nka, ọgọsị na nke si na-agịrị ka bịa naba. Ọ na-acha nwa ya ọkụ. Most of those divorcees, those single mothers, fenwedo conscience, character zero. Because ọ na-afụ ụmụ nwoke niile na ụmụ nwoke niile bụ scam. Ụmụ nwoke ji wee bụrụ nke abụrụ irelize godu nwa ya to nwoke ọ na-afịa arụ. Unless nwoke ọbụla ji ego ọ na-ebe isi a good husband na ego ọ na-eji. Ọ ka ha si afụ life. That's why na most of their children na-agba akwụna na-akwụgharị ka ha si wee pass through school. Ụmụ nwoke na-eweta ego. Some of these women ije na-abịa ha from morning till night, etu a ka moto si na-abịa na-apụ moto na-abata na-apụ steady. Those women can never give a good account of their children's whereabouts. Ebe ka ụmụ gị nọ ọma si nọ school. Ndị a nọ na school n'Owerri jee na Lagos na weekend fụsị ha ebe ha bụ ịgba akwụna. Ha bịa enwere nwaanyị check into a hotel. Ha nwere ike dị 2. Ọ bụrụ na ha dị 6 bịa 2 na rooms. Ha were rooms lodge ya kwụọ ụgwọ room ọ bụgoro 50,000 ha kwụọ onye ọ gbagoro na arụtakwa ego ahụ. Abalị akwụkwọ ilo efu na hotel ahụ anọbirigo akpọpedọ gaa ogologo dị lobby ịnwa ahụ kpọpedọ ọ na-aga ọ na-eme ụnyara ịkpọpedọ ọfụ ya kpọọ onye ọbata na room gị ịta ya na room ahụ inye ego ojekwa etu a ga-esi tagide 3 days anachigatakwa azụ back to school ma ọ bụ esi nọ na school. Ụfọdụ na-esi Rivers State bịa na Asaba ebe a, ụfọdụ na-esi Abakaliki bịa ebe a ọkwa ejere school, ụfọdụ na-esi Lagos gbadata ebe a bịa gbaa akwụna ebe a wee naba. Onye na-efegharị like this bịa kefu ihe videos ha na-elik na ama ha na-akpachazi anya eme ya lik ị na-ekiri ihe ụmụ nwaanyị anyị na-ebi ụtọkọ. na-ekiri ihe ụmụ nwaanyị na-eme na-abọ ike debe kamera ozugbo ọ tọsịsị ana buru ike ya chọọ na kamera obe onwe ya aka. Ụfọdụ onwe nke nkiri nya nke abụọ ọka a na-ata ata mana nke ndụ nke a na-esibe esi ka onye a ji wee na-ekwu onwe ya. Onwe nke m furu osisi ụmụnwaanyị mere nna onwe na ka egota nwa vibrator bọdido o wee bụrụ ọka a na-ata ata nke kukumba. Onwe kukumba ya afụ nwaanyị si n'ike ya wepụta ijuo onwe gị nwa bụ nwoke mgbadike gị ọrụrụ ihe ahaf ka ehi ejezi ime ebe a. Imagine nọ gị nụtụrụ ọnya
imagine no gị nụtara ụdị mmadụ ka ihe ọ dị ka gị na ya nụ onye kukumba buru ibu na-aba n'ike iwe were nwa obere eme ife na ya gịnị ka ihe emenwe ebe a so automatically ọ ga na-apụ na-enye ya ndị mmadụ ịnwụọ anwụọ otu akwụkwọ esi na-abatazi n'ụlọ gị na-abata steady. So some mothers bụ problem, and as a man nwoke ahịa bụ mpa ya bụ na ihe iji chọba ụmụazị o nwere eji mmadụ na-eru ọkwa iri onwe ya uru. Ofu nwoke ka a na-agụrụ na onye nke a 60 wife ịla ala igwe ikpu ọmụrụ nwa di ya na be gị. Kedu iji ihe niile eme ọnwa ka ị na-achọ? Kedu ihe ị na-achọ? Gịnị bụ mkpa gị? Ụnụ afụgo ya na-agwa gị na the rich also cry. Nwoke a kịta ife a na-ata n'ichi imeji ka ọ na-ema ife a na-ede ntị imeji ya na a host senator of the Federal Republic or control Nwabie ojide Nwabie na ka mama ya si wee na-agwa onye polisi si ya next time ya ṅụzi na alcohol. Nwaanyị ọ dị uko respect for a man ka ọ na-enụghị ya ịnụ agba ọ gwara the man onye polisi onye na-erekọd ya next time ya ṅụzi na alcohol most ihe ọ bụ iwu bụ na ị ga-ekwu ya ebe ọ ife anyị were ịmana ife some men na-agabiga n'ụlọ befa. They didn't want to say it out. Who would they run to? Who would they complain to? You decide to bottle it up. Ịgbachite nkịtị na-edewe ihe niile n'anya ihe a na-emebi narị gị. Nwoke abụrụ ebini dị n'ude na-asụsụ ude a ka ị ga-asụgide one day ị gakwasị aka n'obi. Ife na-egbu ụmụ nwoke kịta BP ịnọkwa nwa obere ije cheki ya BP icheki ya BP cheki ya shuga yetago ebebe gị ya kịta you resort to ịmụ mmanya ana mmanya niile a bụsi shuga before you know it your sugar level na-agbago. Ihe ọzọ bụ diabetes. Nwaanyị ahụ na-akọsụ problem a ị na-enye anya gbọsị ọbụla ị nwụrụ na ọ na-eyikwere n'oge kwado ụka debeziri ya n'ihe a na-eyi akwa ụjọ bụ 3 months. 3 months o wee laba nke bụ nke ego ga ọma ya mmiri nya yọọ ya na-agba ego ga na-adachisi ụmụ nwoke ọkamma na iji n'oge ego ga ị na-aka afọ ị na-eri ego. Nwaanyị chọrọ ịnọ nọrọ nke na-achọrọ ịnọ ya na nna ya ukwu mere mistake ba ijebe ịnụ nwa. I'm telling you nwa ya nwebe ebe ọ jiri eje never go anywhere. People ka ọ na-agba egwu ụbọchị ya na-eme onwe na mgbe ọ nọrọ efụsị ụmụ kirikiri ụmụ nwoke anụnwa ya na ha nọrọsị ya for gịnị kwanụ? No, that you ji wee dị one-sided bụ because na ọ na duty the policeman na duty ebe ị nene vidio ife abụ n'abalị ka emere the video the policeman na rekọd ya abụ n'abalị as long as ị nọ na duty ị nwere right ịṅụ mmanya ọ mmadụ ka ọ bụ. So the policeman ọ bụgodo nọ na duty ị kwesịghị ikwubie m. You don't need to announce it. You never announce ka gịnị mee ọ polisi a ka okwu dịrị gịnị ya enwa na rekọd anọ n'ọrụ hia ihe ị bụrụ ịgọrọ n'ụlọ abụọ ọgọ and you want a place here. Your place is in your own husband's house. Ọnụ mere ned ihe ọ bụ ọnụ butere ego bụ ihe nyere $50,000 na otu a ka ihe esi wee bịa gbaa ọgọ n'anwụ ka o si na adị izochie nye si kwuo ya off camera
ihe dazi tie na kamera ka gịnị mee ka e revenge ya ma ọ ka dị man wee je kpọpụta ya ụmụ gị ebe ha nọ ka e rolu ụmụ gị n'ebe nwanne ha nwaanyị nọ gịnị ka ha na-akwụgharị ya nche achọ ebe a enwezi ihe ọzọ ha ya arụ they should be busy somewhere they should be busy with their life si na ebe nwanne ha nwaanyị pụọ let them go and start their life somewhere nwanne ha nwaanyị anụọla di ndị nke nwoke ji ebe ezie somewhere chụba their life afọ m onye nke nọ ma ebe nke ahụ nọ wee na-ekwu okwu ma ebe nke ahụ nọ mana from ihe nna afụ this woman nne n'anya nwaanyị a nne n'anya abụrụ nwaanyị mmụọ nwere ike recommend enwere ife eji agba a good mother nwaanyị ọbụla a na-adịrị ize nwụrụ anwapụta n'iru akwụkwọ ebe echisala ụwa ṅaṅaṅaṅaṅụ such a woman ọdịrọ credible such a woman ọ bụrụ eri woman gbakwa ebe woman a woman bụ ife na-adilute ife adilute ọ ife edebere ya nwoke bụ mọsụ ka egbuo ka etigbuo ka ebe ka mana nwaanyị a na-asị akanyọ dododododo ka hapụ ibupụrụ nwaanyị ụwa ka hapụ ibupụrụ nwaanyị ụwa etu a ka ọ kwesịrị nke a na ọdịzi ka na-etretin ebe unu si alacha ọyị nwoke na-anụ nwaanyị acha igbu nwunye ya egwu nwoke na-anụ nwaanyị lọvụrụ nwunye ya nwoke na-anụ nwaanyị na-eke efọ nwunye ya nwunye ya kwa nke anyị na-afụ na plane ọ na-aba private jet ọ na-agba first class executive ọkụ ya ụmụ ọgbụ ya nọ na-ebagoro plane ụmụ ọgbụ ya nụrụ di bangoro plane ọyị unu kwuru ka anyị na unu si n'ọka mmụọ ịnọ na Lamborghini na-ebe akwa jee mbere ebe akwa dịrị unu ebere bepụtara anyị ya na soshal midia ka ọ bụzie na ned bụ onye ọjọọ ọsọ nwa gị aka ned na nne ndị ọzọ nọtụkwa nna bie ebe ka ha bedebere ana m ajụ ned ọ bụ sọ Regina ka ọ na-anụ ndị nwunye ya ndị nke ọzọ ebe ka ha bedebere akwa ebe ka a kpụgharịdebere ned everyday ọ bụrụ nke ụnụ a so nwa ụnụ nwaanyị mara mma nwaanyị apụ na anwụ mame wọta ma ya anụba na mame wọta na di ya na-eso okwu ka ezi afa ji ụmụ ụlọ asị na nwa anụ mame wọta ka ụlasị agwa ogidi ụlasị oke mmụọ nke na nwunye gị mame wọta a na-arụ nke ọ na-esere unu mgbe ọbụla nke a na-amagharị ọ mụra mma ọ mụra mma si ya mụra mma nke a mụrụ ọ bụ mma ọ gbara ọdị ọcha abụkwa ya a na-eme ọ bụkwa n'ọjọ kedu ya na-akọrọ ebe a ọfụgokwa pinọpinọ onye eze ọfụgokwa pinọpinọ onye eze nna ka anyị were ya nwayọ biko ọ bụrụ na ọ da anụzi na ọnụjuo na nya awa aka onye ọbụla zuo ike nna ya ukwu next time eje nụ nwaanyị chọọ onye eji ya gbagotego ama adịghị iji virgin na-eme virgin ịnụ ọnanụ virgin ebu na ike isi na ya dịghị ama m ihe nwa wetara na ndụ si ya ịnụrụ ya a na-eme na ọ ga-anụta virgin ị na-eme ọgọ ka ịnụta ụmụ nwaanyị ọbụla saịdị elu chọọ ọrụ ndị gbagotego na eji ihe afụ nwaanyị dị 38 dị ready ịnụ dị ready for this marriage ya kpọrọ nwa bụ teenager debia ebe a ihe niile anaghị agwụ ya si anọ jere nụọ grandfather ya ịgba na o dismiss kata agba ụfọdụ ọdọ na calculate ya gbakọọ ya onye nọ n'ilo an outsider na-afụ as a wife of a rich man o nwere ihe ọ na-afụ nnukwu ego mana nke nwa bụ onye a na-anụ anụ di ya na-eri di money o nwere oge ọ na-eruo enwezighị iji ego abụrụ ị na-afụkwụzi ego ahụ bikos ihe ọbụla dịzi ya ọ dịghị ihe kọrọ gị n'ebe ịta ndị nke ahịa ndụ a na-emekwu ka ịmakpuru so the thing na-adịzi egwu common ị na-afụzi ya ị need another thing
as at that time. But no, you're not on inside and I feel a big deal. Get what's no way to go back. So this guy now, with any on the edge, all those get our corner, what is money? I will take a contact enough there. I will not read a female, not Netflix, they go in to sponsor her own movies. Oh, Buba gets go. She can influence many things. You can go brands Nadia, Maladia, cultural. We don't know. We are just saying. So, the next time I make it up, we are not going to couple. Hoping Nap go to Nakoya and I notice good. Nadia Bombia, Yanya. More no, a mature lady from 35 years. Gage and more. I am not called Yakuka. I tell you now. Now, if I need your drama, we will need to book Yanabu, Swake. Iya n'oni o wuru m n'ike okwu ọ gbachara eri na ọ ga-agba ịghọtago mụ na-emebe ebe a ụnụ na-achọ ebe ụnụ ya ebe akwa Psalm 23 na-edibe onye na-azụ ya dịka atụrụ ọ dịghị ihe kọrọ ya n'ebe ịta nri nke ahịa ndụ n'ebe ịta nri salad na ndị otie ọ na-eme ka ị makpuru agbarụbọtụ wọta ka ị na-agụ mmiri nke izu ike ọ na-edu na private jet ya ọbụrụ n'ofu na-ewere ya ụwa gị pagara gị vibut ị ga-adị pagara ya onye ụwa gị pagara gị godu ị ga-adị pagara ya onye ụwa gị pagara gị problem ị ga-adị pagara ya onye ebeela na akwụ ụwa ule ụwa gị lee ebeela ha akwụ ụwa ha lee ọya na-ebe na so nwanne m gị nwa bụ nwa okorobịa eche ịnụ nwaanyị kriteria ji anụ nwaanyị abụ anụ ọbụ virgin ana nwaanyị ọbụla na-erube inu di kụpụrụ ya ọ na-ele isi n'abụ ọnụ si anyị na ijiri ozi ego ọ ga-atụlapụ ọgbanyezighị respect onwebe sense ya Chinefu nwaanyị na-amachụọ nwaanyị inwe sense bụ based on many years of experience ya kpatara na nke ebe a na-eti na ụmụ nwoke niile bụ nke all life na-etu a ka ọ ga-adị o nwere ifefa na-eme expect ka a na-etriti fa ka queen ma fa mụrụ na ụdị ebe ahụ adịrọ life na onwe ya nwe ebe o sitere onye ọbụla fe so ka o si wee na-efe ilu na ọgị ya ebukọrọ problem ya ka ị wee bụrụ a good man ihe ọbụla shit ya niile ị ga na-anagide ụdị ebe ahụ adịrọ esi ka ị bụrụ that kind of a man ka ị wee mee nwa anụnwa obi aṅụrị na ụmụazị you are going down ị ga-anwụ whether you like it or you must surely nwụọ nne na-agakwa na village a na-aga ịmara na village ka a na-eme ala posters na-ene n'anya ige ntị na redio n'ihi ezi ndụ o biri n'ụwa ka ezinụlọ ndị be Okoye ji ekwupụta ọnwụ gburu papa broda ọgọ enyi onye nke gburu afọ iri ịtọ na ịbụọ wee la mmụọ ka ọ yachara ahụ gịnị yiri ahụ BP usoro mmemme akwamozu obsequis ọnwa agba abalị 21 ga-abụ ụbọchị Mọnde a ga-amụrị anya abalị na mkpụrụ ezinụlọ ha ụbọchị ji ya bụ 22nd mmemme akwamozu ebido mgbe edisiri ya ndị ikwu na ibe abịa be nke a ka mkpụrụ obi nwanne anyị na-achọrọ esemokwu ka ozu ike na ndokwa agụgharịa this world is not my home I am just nwoke na ihe ya na n'elu akpati m girigiri boys a na-akwa ihe anya ụfọdụ na-eji iwe na-akwanyere ya n'inye anya ego erite ego mgbe dị ndụ ịtụ eziwe na-akwa aja a na-eni ya na-azọsi aja ya ike chukwu ya jekwa ọkụ mmụọ chukwu kpọọ ọkụ ya na-azụ ya azọbịa azọchisichakọ ya bụ ọ bụrụ na iji misteki teta n'abalị n'ime akpati ya enwụọ ọzọ ya bụta ya ege
na-eme ya born again chọrọ ọsọ born again enwere die again iwe nọrọ na be mmụọ etu a Lazarus si wee nwụọ ọnụ wee nete anya ọgaranya nwụọ ọgaranya wee na wee fụ Lazarus ebe ọ na-eri ụwa wee sịkwa nka ya na nka nkịtị ya na-alachasị ọnya ewu ka ibe ya eme na si kpọrọ ya Lazarus ka o zieri ya ndị ozi ọgara ọdịgo leti etu a ka ị ga-anọbe mmụọ iwe n'anya wee bụrụ iwu nwoke iwe ebe ya na nwunye gị na-ata pepe soup ma kirichio ma nkwobi asụ sushi shawawa etu nwunye gị esi wee na-adọwarị ya ego ofu idi ọtụkwa a na-edugharị ya ka oyi aka n'ike ọ na-aga na-apị aka n'ike benz ga ifuko nke nwoke esi wee na-azọchi ọkụ maka nwunye onye ekonoko ihe niile ọ ya bụ next of kin manshọn ga ahụ kwechiri onye egwu akara ogiri ofu ihe na-adọrọ n'isi ya ga-ekwechiri na bedrum ga bed ebe a ka ọ ya na-esu ya nwunye ga na-eti ogbuogbo nwoke a na-akwụ ụdọ n'ike nwunye otiri ego ifugo onye na-emebi ihe ọ tara afọ wee nweta nke ọ bụrụ ego tiri ọ na-echu nwunye ọhụụ ebe o chuo ya ọsịrị ya nwunye a na-agbagharị n'ime ụlọ ga-esi na bedrum ga-agbaba na sekọnd rum ụmụ ha nọsizi ya na ụfọdụ nọ skuul ụfọdụ n'obodo oyibo nwunye ha nọ ebe a ya na ịdị ọta na-eri ego esi na palọ ka ya ebie amaba na palọ na arụ ọgụ ka ya nọ onye egwu ya esu eje na baadị eje esupu ofu oke nkwụ hapụrụ wee nwụọ adọpe ya ọgba tom ọkụ ogu n'obi ebe ị nọ na be mmụọ maka ebe anyị gharịrị ya na-egbu a na-agbagharị ihu fim osupe dị nkwụ tom ọnwụ ọnwa bụrụ jee na ala nwunye gị ọ gbakwasị ya were ile emechakọọ ya o jee n'ọtụ ya ọgbanye ya o wee saa ya jee efere nwunye ya na-asa na mgbe ịdị ọta dị ndụ na ọ na-asa nwukwe na ya efere na ọ na-asa nwunye ya efere nke a na-ajụ ya ike ọ dịkwa ya ọ na nwa eme nkwụkwasị onye na ọ na-anọ n'enyi ya lahụ ụlọ ịdụ ebe a ka ihe nwe onye na-anụ ihe ị na-eme bụ ụmụ mmụọ n'ebe a agwa gị ga-emekwara mkpọtụ ebe ụmụ mmụọ n'ebe a chi ewu ọdịn ka anyị na-eme mkpọtụ ebe ịdị ọta iwe na-echisazi na be mmụọ n'ọkwa nwunye ya agbaghị ya akọzinodi aka nke ị chọrọ nwaanyị ebe a ị chọrọkwa mmụọ iwu ebe a ịchetazie kama ya anụ mmụọ dị yọng ebe ahụ ịchọ mmụọ kara nke ụwa nke ya ịnọ ọkụ mmụọ n'ụwa ọgwụ ọkụ mmụọ na be mmụọ na bikoro abụrụ aka kedu ihe ọdụ na ọ bụrụ na enjoy this program ihe akwụta iti ka a na-abịakwa for free ihe akwụta iti biko ebe bụ ọghọ na ije isoro na ndị ya ejebe mmụọ aka aka ya bụ ebe ụwa ọzọ ịfụ nwaanyị mụra mmụọ na-agba a na-egosi nwaanyị mụra mmụọ na-agba ị na-afụ nwoke bụ na abịa asị gịnị ka o ji nwaanyị mụra mmụọ onwe ya mbụ nwaanyị mụra mmụọ mere ihe ọbịa nke a igbugide okwu weje ọnụ nwanne m Samando thank you being Emeka daalụ adesi am thank you ana m afụ the gift na TikTok ndị TikTok kịta kọrọbịa tap on the screen biko tap on the screen tap bịa na nke a na-eri ego na ịtapụ na screen nke a na-ewepụkwa ego ihe afụ nwoke o jee n'ọnwa anyị na-amụrụ mma ndị frens ya nọrọ ebe a na-agọsi nna amabịa na-eme nwoke bụ na egodo nnọọ ihe ọ ji eje nụrụ
hey na gịnị kpatara boys ma mma da anụtara nwaanyị ma mma apịa na ọmụ ihe ọ na-eme mma nwunye ya bụ sisi ya afụ ya anọ sisi ya bụ enwero right n'ụwa ịlọvụ nwaanyị ya like anya ọ bụghị ngị nwa onwe ya gbasara gị oyi nke nwoke ka ịbụ oyi nke nwaanyị na onwe ya jikọrọ gị na ya choice ya bụ ya hapụrụ ya choice ya jee nụọ nke na-emuke emuke mgbosi ọnwụ ya egbughị ya ihe gbaa ka ị aghọta ihe ya nwafụrụ wee jee nụrụ nke n'ọnụ nwaanyị gịnị anyị anya ụmụ nwoke niile adị ebe ọ nọ ọ dịghị ka onye ọ ga-adị loyal to you ọ dịghị ka onye ọ ga-adị submissive nọ with you hapụ ihe niile abụ na o nwere ego dị na side gị iji ego ọ bụrụ na iji ego ịnọkọta mgbe ụfọdụ debe ahụ na iji ego na-ebesa akwa nye onwe gị 6 months na-ebesa akwa ekwela ka ọ fụ ihe ọbụla ka ị mara ma dị loyalty ọka ya dị etu a nwoke ji si obodo oyibo nata Naijiria ka a bịa chọọ nwaanyị disguise ya ọ bụ one guy n'Ọka ebe a the guy je rentịrị ụlọ na be one old woman buru one room ebe ahụ ihe dị ụlọ dị bụ 2 rooms obi ebe ahụ 2 months je chọrọ bicycle bicycle na-ekwogharị na-achọ nwaanyị so ya na 2 months ya na amama anụ nwa emebego ka nne na nwa ọ gwakwa ka dị old woman mụrụ onye ọ bụ ngwongwo ya dị na hotel during the day na-ekwogharị ọbatakwa nwaanyị afụkwa ya marakwa na ogigbo ebe a foam o ji biri bụ flat foam sef tọgbu ya n'ala no bed mana họteelụ ka ọ nọ ihe a ka o megidere o nwere one girl ọ gburu okwu girl na-enye nke ahụ bicycle this guy gide onwe ya gide otu a ka o si mesịa nweta one girl burugodu cover the girl problem family ya jikọ mee nka ihe niile nna ya mụrụ na otu a ka o si mesịa the guy asị ya na nsogbu adịrọ ihe obi dịrị ime bụ nye akaba arụ chọọ ebe o fiksiri onwe ya gbaba mbọ ka nwoke na oya eme ekekwu ya si ya na ya masef na nwanne ya nwoke bifo o ji wee nweta nwa onwe ya na ọ tapụrụ afọ wee kọkwara ya na famili ha bụkwa etu a na o nwekwa mana ya jisi ike na-enye dị gaanyị mgbamume bọsị ụfọdụ ga agụ ya na ihe na-ejikwa ihe ya eri na onwekwa dịga agbakọtakwacha ọrịa efu ife bụ natural law. Even after a while, the guy achieved no communication with the girl. You did not deliberate. 1 month, no communication. I made sure show up. But the girl no for ya. It was where the other Kosianya and if any. Ojubazi akezi oji rapia the girl we are say ni afuze ni abuzi headache nyine the girl. No we call the na near ego we grow recharge card. Ya na anarị ego wee gro ncha n'ifele na-eme anọ ya ka eji wee si ka agbafuo dị ti na-ewute the girl si ya na ọ kwesị ya na ịgbafu na kodobi anya nwekwe ya na ya misiri ya too much ya na this girl wee nọcha the girl si arahụ n'ụlọ ha si wee fo the guy wee si ya na ya achọta ya na be ha. The guy just said, "Oh, jekwa na hotel, ọkọkwa na ọya nwoke na." Finally, if o dị agba ọwa benze o ji wee jebe the girl bere akwa na-ebesa akwa onye nna gwa gị ife a bụ ego ife bụ na nwoke eji ego onye kwadoro ịnụ nwaanyị wepụtara onwe ya 6 months bata Nigeria ebe the guy bụ ego but somebody get JBL, the girl self afọ ụkwụ o ji aga ije efife bụ natural love mana ụmụ nwoke anyị ebe a na-eje ịma aka n'igwe odogwu jee ebe anyị na-eko vụnavụna o nwee ezigbo biznes ị na-eme ohi ka ị na-ezu sọfọ 19 ka ị na-arụ ị na-eme yahoo o nwee ka EFCC si buru gị echi pụta na ofu mkpụrụ benzi ị gotara ire ya onwe a na ịnwụrụ
onye niile market na olele nlefu ka e wee sọtụọ case imecha ya gbara aka mana mgbe ọ na-abịa ihe asị ka iche ezigbo ihe nwe ebe a na-eme ihe ejebe ime ego na-efefusi ego na-ezuzugharị agwaghị ihe ekwe efu nwaanyị egosi na-ebu nke a ijekwebe asụ ọnụ asụ ahụ ịṅụcha asụ ahụ gbatịa ndụ n'ọka iko n'ihu onye ọbụla na-ezuzugharị iburu ụzọ gwa nwaanyị na-iji ego na nwaanyị ọbụla chọrọ ebe ego dị iburu ụzọ gosi ya na-iji ego iweta ego ahụ na-eri ya ụbọchị ego ahụ bụ ọ chọkwa onye ọzọ ji ego maka na ibu ego ka iji wee build foundation ruo nwaanyị na-amabe famili o si ya pụta ịma ụdị mama onwe ịma ụdị papa onwe ịma ndị na-influence ya ijebe ịgba trejọ so nwanne m ihe ifo na Bennett agwa gị nọ a lesson nke ọ ga-abụ to all man. Biko na nọ live program I will call you back or na nọ live program I will call you back. You may pay your phone na ị ga-afụ na nọ program. So ọ ka o si wee dị anyị amụtago many things from ihe na-eme maka ihe ọbụla na-eme ndị mmadụ anyị na-esi ebe a mụrụ ife mmadụ si ogbula anyị kama o mee ka anyị mara ife eche ịnụ nwaanyị you think well ọ na-agba mmụọ iwere nwaanyị dị mature onye tiwagoro obi disappoint anya mee ya so many things ka ọ ga-abụ ọfụ enwe anụ dị ready to be with her ka ọ value ya nwoke nwere ike stand in for you during the rainy season and the dry season no matter ka o si wee dị ana gị nwa n'onwe dị ready o nwere ebe na na-edigo ready to marry di na nwunye marriage abụọ relationship ife abụọ bụ two different things so marriage bụ onye ga-adị ready na-ekwadogo ịnụ di meaning na ịdịgo ready to shun nwoke ọbụla ịnwe alụ nọ na ndụ maka ị na-efu na nwere ike nwere two boyfriends mana n'ime these two one nke na-akpakọta nkata kwute okwu ọnụnụ nwe nke bụ na mgbọsị ọbụla ọfụ na ihe na-agụ mbi ahụ ga-eje n'ọtụ so na ọfụ agụ obodo okwute okwu ọtụ ọfụ gbara anaghị ọtụ ka na-ejela ife a na-ekwu ụfọdụ ụmụ nwoke n'ebe a maọbụ na ha na-eme ọfụ kwara anaghị ihe a na-ekwu okwu ya bụ ka eje n'ọtụ anụkwa na anụ adịghọ na ajenda ya ihe enjoy gide amụ ya ọ nwere mgbe o ya eruo ị na-eji gị fụ na eji gị agbagotego nne gị agbagidego gị okwu friends agwana gị ụmụ nwaanyị nọkwụzi na vileji eti ibe kwuo na ụfọdụ ya amụma jụọ ebe ka ibizidu nwa nsị anyị mama na ejebekwa dị n'ịka na ọjụọ gị ya chekwa ma ọ bụ nke bụ nke a nụrụ di na Disemba isi ya mba na ọ bụ ọgụ nọọ na mgbezikwenu ka ọ ya arụ ofu agadi nwaanyị jụọ gị nke a jụọ gị ndị nne gị ochie ajụọ gị ikwu na ibe a na-ajụ gị efu that na ha nwamrago na ihe a bụ the best time for you to go nke a gaghị asị gị you don dey stay for house so do may you go do marry you well prepare say your mind bọsị ahụ ị na-akwado ịnụ di ahụ ụfọdụ bụ ihe mebiri ji amara ejigbo ị na-anụ di ihe eme wedin echi abalị a nwoke gị na ya na-ayibu ịlarịa ụfọdụ ya eme wedin the same hotel ndị men on suit ma ndị anụnwa lọji ka ex boyfriend ya bịakwara bịa lọji ya o jekwa ebe a jee laa ya ịdịba reji nwoke ahụ o jigodo afụgo ndị chọrọ ime wedin sef anọ n'ụlọ ụka nke nwoke kwuo onye adanụsị you are not ready yet as a woman. Ọ bụgodị na di gị mere ọ bụghị ya ka ị ga-eji mee gị na di gị abụ ofu etu esi wee waya nwoke abụọ ka esi wee waya nwaanyị yes mana ọ bụ na nọ tiketi nwoke ji emebe ka o si dị ya mma nwoke nụrụ nwaanyị ga-respect onwe ya nwaanyị na ife dị iche adịgo na and ịma adị ashamed ikwupụta about your wife ma ọ bụrụ na ị chọghị ịnụ di ịnụ nwaanyị
some men nwanyị na-ezo nwunye ha na-ezo ya kwụrụ ya anụnata n'ọnụ ya n'ọnụgo nwanyị. You are not ready for that marriage. Ịdịba ready. Ịdị ready ị ga-commit soul, body, ife ọbụla dị a. Dey proud of nke nwanyị ka nke nwanyị wee dị proud of you. Ụlọ abụọ ga-adị ready, meet each other halfway. O nwere ife ị ga-edekwaba. Ị ga-eweta nke gị, weta nke na-emeti onwe unu. So nwaanyị ọbụla ga-eme nwa ya bụ onye ebe na ọkụ ọna. A na-eme na-edelete nọmba ozugbo. Ụmụ nwoke niile ahụ ịma mgbe ene gị na a na-eme nkọgheri fine girl ṅọ ị ga-edelete all the possible. Ịgbajie the sim card, tufuo egoro new sim card, bido a new life. Except ma ọ bụ sim card iji ya conduct your businesses. Which ni nwekwara ike you change the sim card, were your new number, kee ya ndị adịghị mkpa. Hello? Ebe ị ga-abịa, ebe ị ga-akwụsị elu na Redeem Junction. Yes. So you were your new number, you care your business associates. Kafajide your number. You go for that old number, as a one able, that old number, you don't use it. You need a new life. You fell on the need a bye-bye. Because you work all the years, gonna have nothing. It's just pleasure. The two are called the rival working. Oh, we guess before, where's going to hurt you? In a block of a block, standing car, or never. Your Facebook will block. I'm on them block yourself. I'm on them block. Can we can we focus on? And I could go modo and I'm a corner. So Abuna, you did ready. Don't go. Even as one able, how we go can work in Jabalo treasure. My man will be guarded by there. Don't go. Can't be forced into this today. She regret to be. When I think I force. Ị na-achọ ka ije bie life. O nwekwara life iji ibi. Life ije kwa ibi ndị na-ebi akịta na-ebe akwa. Akwa ha na-ebe ebu ya na-disappoint kwa nwoke ahụ. Scum ahụ ụmụ nwoke bụ ha ka bụkwa the scum. So ị na-emekwa na ibiba life. Ihe juru n'ile a bụ scum. Nke a nọ n'iru ha bụ the only man. The only responsible and reasonable man bụ nke a nọ n'iru na. Nyanwa bụ be ready to be with you. Ndị niile ebe anyị na-eje ka ije bie life ha bie ya with ndị nke ni maka ị ga-anọ ndị nke na-ebi ya n'ebe after I gave him everything. So nwa nwoke dị reasonable out there also nke a gịnị ya nọ na focus on nke ma ọ bụrụ na ịma na ịdịba ready, don't give in to his consent. Don't consent to ihe ọbụla ọ na-ekwu. Stay gwa ya na ịdịba ready. Egwu ya na-ediba ready na ịchọ anyị mmesi epụta echi regret bịa ka ibie ndụ anyị chọrọ ibi. Ndụ ihe ebi bụ na akpọrọ uje klọb. Ndụ ị ga-ebi ibu na gị na nwoke ọ na-emeghị expose ebe ọ bụla ọ na-eje okoro oge na-eje. Ọnwa ndụ dị na ya onye bigoro ya agwa ụja na ụgbọ ya life dị ya eje n'ọnwa aịbo ọ klọb ka a ga-eje. Kama nwunye m ya regret, ana m edu ya jee klọb kwa m egwe gị egwu gị ugboro ọnụ. Ana m edu ya jee klọb. Ata oge ebu bịa klọb ị ga-abụ ọ dịghị ka onye anụbeghị di. Oge ebu ya life ọ na-ebiro bibie ebe a. Bibie crazy jeans nwanne ọ na m post ụfọdụ na-asị na nwaanyị na-anụ ana dị ọ gbasara hapụ ya nya bie nya bụ ndụ ka ọ hapụ isi na-deprive ya that life bie nya. Ọ gbakwa m n'abalị a na ọchị je klọb nye ego jee mana ọ bụ ụdị mmadụ ahụ mmanya ọta anụgwu nwa nwanye ogwu ji mmanya ọ metụ ya niile ịma na ọ ya lahụ ụlọ ebe anyị nyere ya. So ndị a na-eme ka eje die life ama amịghị ị na-ebi ihe ọbụbụ life ọkwa anyị bụ ụmụ nwoke na-eje ebinye life with you. So ọ bụrụ na ịma na ịdịba ready na ịchọrọ iji bi life a nọrọ ha tiwacha ha obi ka ndị ọzọ iwepụta mgbe ahụ ọ bụrụ na o nwere onye gbadoro pin ya na-eche gị mgbe ahụ
maka o nwere nke ị ga-eme ịgbakọ ifu na inwezi womb. O nwere nke ị ga-eme ije mee evacuation after ka ị mechara abortion ṅọ ịgba na n'ihi atụmzikwa ime again. Ọha ncha bụ life anyị chọrọ iji bi ka ije bie life na ka anyị were ya n'ọfụ, ka anyị were ya n'ọfụ na akọchasịba afọ azụ anyị gbakọba ka ife ata n'anyasị ya bụ nna anwụnta udodị. A word is enough for the wise. Onye ga-amụ ife ga-amụ ife, onye na-ama na-amụ ife ama amụ ife. Ma gị bụ nwaanyị uche gị dị ya, try to take your matter out of ihe a na-eme ya social media. Feel ono ka ị bịa lee onye a kọpọ ị na-ele onwe gị. Ife a ga-ajụ so ịma na onye a dị onye a wee banye, so i nwee sense wee na-abanye. As a mother fugoro ihe ị kwesịrị ịfụ all these things before now. Ị kwesịrị ime your research, jụọ ajụjụ mmadụ ụdị mmadụ ị na-akpọnye nwa gị. Ịpụtazie kịta ndị na-akọsalụ bụ ndị so ga-enjoy ego since when the going was good, you enjoyed alone, you didn't call us to join you. Ị mere I give away ayọ na afụghị anya. You enjoy your life. Kịta ị na-akpọ Nigerians, which Nigerians? Ka anyị deal with Boko Haram na America na-abịa. Onye abụ ihe anyị ji n'aka. Trump is coming, God are blessing. Ị na-abịa iwere domestic issue will be able focus. We are now focusing on American troops that's coming to Nigeria to help us and stop the genocide going on in Nigeria, the mass killings of Christians in Nigeria. And I've about over 50-something thousand people came in 10 years since 2010. So I can focus on go and deal with your issue. We are dealing with our internal problem. I went nationwide. Thank you. But I'm going to say, club once in a blue moon. Man, when you're a club last not ten, you don't take. You don't take. But it went about the Gucci. The Gucci guy now. I remember on yours on them. Oh, once in a while, they make I go feel. Nobody can enjoy honeymoon. But come back, was a general warrior. Also, who you can measure honeymoon. Not that wow. Nobody Jama honeymoon can was. Oh, I talk again. A mother dragging Kia, but tell you wow. And when misunderstanding, I would want to say to lawyer. And then I don't know, man, a mafia. Or if I get a new, about a new Korea. And I for video, I for photo and video. Everyone they see Oyaka. Osui Yoko, Odekia, Oben Funuria. What can they put on one year was there rehab? What can we on have? Take a senator, they see where we're not going publicly. You got to go. Oh my God, I cannot say no for them working. I got big accord. More than more by about $1 and catch your cheer. Upon your money for it. Now catch your cheer. The message will go to end. 40 seconds, man. 40 seconds, I'm one on. Yeah, you go this gender and your life. I could say, when I get the bad mass. Nya yinku. You need a fair JD. I know about. I'm a Rangers. I jeba eta juwe notaba. Kanna bago. Yadwa. Nolo nofuma. Kaina ewe Trump. Azaya inechi yatazu. Bo maka Trump. Tinubu. France. Macron. Resources emwe. Lithium. Kibana kwa. Kibana kwa gachi mwewa. Ọha ncha ka anyị ga-enebe anya gbagumi na bandit ya na the terrorist enwe na ndị na-achọ ịgba ọsọ chọọ isi Chad wee gba ọsọ ụnụfụ na Chad ya blọk go Chad ya blọk ọ na dia border so ebe anụ ka anyị ga-enegara anya
highest 2 hours time now. We'll be back. Thank you for your time. Thank you for everything. Alone of sharp.